na-eme. Onwe ya na-etu gị sa. Anyị mara ma ọ bụ ụzọ mmiri ebetete. Ọkwa n'ihe ikele Chukwu. Biko onwe gị gwara anyị mmadụ ndị ejusila ebe onye ọbụla na-enwe anwụ, onwe gị gwara anyị ebe a na-eme taa. Ka ihe bụ na oke mmemme a, na onye na-ekwu okwu sinsi, ka ihe bụ. N'agbanyeghị na mụnwa Nwaanyị ọma ya ekele gị. Nna nnọọ. Biko, wakena ya afọ gị? Afọ m bụ Mrs. Philomena Ezofo. Dịka anyị si wee fụọ ọnụ nwa na-ahazi erimeri apụrụ iche a na-esi na be nwachi maka mmemme Umuchi Day. Kedu ife ya agwa ndị niile ga-eri nri a n'ụbọchị taa? Ife m ga-agwa ndị ga-eri nri a n'ụbọchị tata a na-eme Umuchi Day. Na fagirisia elicha amịcha aka, fa ga-elita arụ ike, lita ogologo ndụ. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Ụlọ niile. Erimeri pụrụ iche akwadoro na pechi Dr. Sagedo Zokafọ maka Umuchi Day nke a na-eme n'ụbọchị taa. Lie ma ṅụọ.
Biko. Ndị Petros kwenu. Ndị Petros rienu. Ndị Petros kachakwanu. O mere otu ada. O mere otu ada. O mere otu ada. O mere otu nwoke. Mine use my day shop. 2019. Anyị kọrọ ji, anyị egwutechana ya, anyị ebidokwuo n'eribe. Tata ka anyị na-emezi mmemme Umuchi Day. Ọ maka mmemme Umuchi ka anyị na-eme, ka anyị na-elotekwu maka iri ji, maka na onye kọrọ ji gwute ya ọ na ihe ọma. Ọ ya ka anyị ji ekele Chukwu, na-asị ka Chukwu ji ike niile gbadata n'ike na ebube nọnyere onye ọ na-abịara ebe a, ma nwoke ma ụmụ nwanyị, ụmụada, na-asị ụkwụ unu ji bịa ka unu ji eji wee na-asịkwa Chukwu ji ike na biko ife ọma ebe ọ dị na ya rutekwa onye ọhụrụ n'aka. Na-asị biko ife ọjọọ ya gbakwa na ezi ezi ife ọma ya rutekwa na onye ọhụrụ n'aka. Na-ayọ Chukwu biko ya bịa gọzizie ihe anyị ga-erite ma ṅụọ. Onye rie ya orite ndụ, rite ahụike, rite ngọzi na amara Chukwu. Onye tazie ọjị a ọtata ndụ na ahụ isi ike na aha Jizọs Kraịst wee zaa anyị. Nwa Chinemela awago ọjị na ngwulu bie. Nwa Chinemela na-agagharị na-ekene ndị mmadụ ndị bịalụ na bie. O mere otu ada. Biko ma bịa gwa ụnụ ọ bụrụ na anyị eme ama a na-edebe nke ụnụ mana onyinye ụmụ mgbe eji kpọ so amadị na ndị manya bepụrụ abịa anyị were kwado n'ihe ya mgbe ahụ anyị na-akwado asọrọ ka akwado n'ihe ya obere adị ebere anyị were so ihe nwere ike dị ahụ mmanya ka anyị gba mbọ n'ọda ya mana gị na nwaanyị dị mana ịkwadocha ego ihe na-amasị ya ndị echi nya abịawokwa ụka so ọ ya ihe menu so n'ọnụ si edo unu gba mbọ mee ya ka o rute onye ọbụla biko nụ. Ibe nji si ka mkpọrọ ihe ụnụ bụ abịa mgbakọ ya so nwere n'ọdụ enwe ke bịa na ihe agaghị afụ ụnụ so ka mkpọrọ ihe ụnụ onye bịa ọṅụọ mmanya were jee ọ mmanya ka ya Ebe
Gwakena ọhaneze ife na-eme n'ụbọchị taata iji wee kpọọ ikwu na ibe azazuo na-eli na-anụ. Ihe na-eme taata wụ na a na-eme Umuchi Day. Taata ka a na-elote maka Umuchi. Ịma na ebe a ịbụ ọ bụghị Chukwu tiri anyị na ya. Ọkwana ka o jewa afọ gaghata na anyị ekene Chukwu wee nwee Umuchi Day na o mere anyị biri n'ụdị ebe dị otu a. Ịnegharị anya ịhụ na be anyị Chukwu mere ebere ya na-emepe. Onye rụọ ụlọ ọrụ shop ọkwana ihe ikene Chukwu ka ọkwana ka anyị ji ekene Chukwu. Ndị na-akọkwa jikwa oghere a na-ekenekwu Chukwu maka ji ọ kọchara bute na-eri. So ọkwara ihe nna nna anyị fa mere nna anyị mee ya, so anyị na-emekwa ya iji wee na-elote omenala dugbara gbuo. Onye nwa ka anyị ji gbakọ taa na-ekene Chukwu na o mere anyị nọgodo afọ 2019 na-achọ ịgwụnụ. So anyị na-ayọ Chukwu ji ike niile ka ọ nọnyere onye ọwụna ndị niile bịanụ babịacha ha na n'udo, agaghị enwe nsogbu, ife ọma orute onye ọbụla aka. Nke ga-abịara anyị 2020 dị aka nke o mere anyị n'ime afọ a. Onye ọ na-ewekwuo ndụ were gafee n'ime ya were nweta amara Chukwu aha. Ọ kwere ka anyị jiri ihe taa onye anyị jere ụka kene Chukwu, so tata anyị nazie eri mmemme. Daalụ. Nwa Chinemela ya ekene gị n'ụdị pụrụ iche. Mbọ niile na-agba na-eme ka Umuchi na-abịakọta ọnụ, ọkachasị na ụbọchị tata a na-eme Umuchi Day. Anyị wee na-asị ka Chineke bụ onye na-enye gị amamihe na ihe iji eme ihe niile ị na-eme na-edu gị na-echekwawa gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Why you're here? Good afternoon, sir. Why you're here and what's your wish in the community? Good afternoon, sir. Yeah, good afternoon. Sir, please may we know you? Well, my name is SP Ayenoluadari, the Divisional Police Officer in charge of Agwata. Wow, very much, sir. Sir, please, can you let us know why you're here? Well, thank you very much. I learned today the Umuchi people are celebrating their day, and it's under my jurisdiction. When they approach me for the ceremony, I've made adequate security for them to ensure that the ceremony is each and free. And that's why I'm here to celebrate with them that I'm happy with what they are doing today. Okay, sir. So what do you wish the people of Agwata? Well, I would just wish them to be law-abiding citizens, and as we are going toward this end of the year, if they respect the law, we are going to celebrate the new year without any problem. Most importantly, the recent happening at the roundabout, which they have just put this control lights. I'm advising the people of Agwata and Eklobia in particular to obey the traffic rules. So at the end of the day, there will be no problem. There can be free flow of traffic at that roundabout, and everybody will celebrate the new year without any problem. Okay, sir. Thank you very much, sir. I can see you're very happy. You felt at home. How do you feel? How is the environment? Yes, you can see a lot of us feel free. We are joined with one of the VIP within that community today, which is Chief Jesco. So I'm happy to be here today. That's nice, sir. Thank you very much, sir. Thank you. Daddy, good afternoon, sir. Good afternoon. Daddy, because you went to go to Fire. I'm Christian. I'm away from Okonkwo. Oh, if I need to. Here, I need to believe no, I'm following a boy.
ebe ka dike eze mba na-abụ. Ebe ka dike eze mba na-abụ. Daddy biko nwoke kọwatụla ife a na-eme ebe a taa. Ihe a na-eme nke izizi anọ mbe Jesco. Sa Joseph jeje Ezekafọ. Tata bụ Umuchi Day. Anyị rijuo ahụ be. Anyị were kwado. Were jebe ọkpọrụzie anyị nwa. Were jebe ebe ya na ndị be ha na-eme ihe. Ha aga ebe ahụ were hụ ihe a na-eme. Daddy ka emi na-ewu isi ba ka emi na-agwa ba. Ibe na-agbaba abụ na ha ga-eme ọfụma. Mmiri agaghị ezo. Anwụ abịaghị ha awawe ha oke. Na chi ji adị etu o kwesịrị ịdị. Wee mee ihe Umuchi Day a na-eme. Ọrụkwuo nke ọta ka ha ga-erikwu ji ọfụ. Daddy, thank you very much, sir. Adi ka gị na Chief Jesco ọdịkụ na adị na mma ọfụma. Anyị dị na mma bete o nwere ebe eje ha akọwara gị maka o nwere ihe na-achọ ije gụchata ebe a. Were ihe na bụrụ ya dị na mma ọfụma. Daddy, daalụ sir. Daddy, good afternoon, sir. Daalụ. Daddy, nwee ike ịkọwala onye bụ? Afọ m Chief Angus Nọlem. Onwe ife a na-etu yi, sir? A na-etu nnukwu mmiri na-ezoro ala na-agụ ata. Nnukwu mmiri na-ezoro ala na-agụ ata. Daddy, nwee ike ịkọwatụla ife a na-eme ebe a taa? Taa wụ Umuchi Day. A na-eme ya etu a n'ahụ niile. Ebe anyị nọkịta ube jeje Ezekafọ. Eze nwa Chinemere. Eze udo na-agụ ata. So be ka anyị nọ. Anyị zụcha ike. Anyị wee so gawazie na field. Ebe jaụ ezumezu taa. So anyị zụcha ike ebe a before anyị mụzie were sozie n'azụ were gabazie ebe anwa. Yes. Daddy, ka ihe ọmị na-ewu isi ndị ekwulọbịa taa n'ibe na-eme ire? Enweghị ife ọzọ ogologo ndụ na ahụ isi ike ka m na-ewu ichi onye ọwụna ma mụ nwa ma gị nwa maka na ndụ bụ isi adụ ndụ ewere ma adụ ndụ ejighị eme. So ana m ewu ichiwe ndụ na ahụ isi ike na-asị ka Chukwu mee ebere ka emee ya n'ụdị etu esi eme ndụ gara aga ka nke ahụ amawo nke ahụ gara aga ka emekwa na ahụ na-abịanụ ka ndị na-eji esi ebe dị iche iche bịa n'udo mgbe ji ana ka ụkwụfa ya eji wee na ma gbuo nke ha ji wee bịa. Daddy, daalụ niile. Afọ m n'obi dị gị aṅụrị. Ọfụma aṅụrị. Daddy, daalụ niile. Thank you, sir. Bless you. Bless you too, sir. Daddy, nwee ike ịkọwala onye bụ? Ebido ụzọ gwa m onye bụ. Daddy, afọ m bụ Nwaada Chinelo Nọnyelu. Chinelo Nọnyelu. Yes, sir. Afọ m bụ Dikin Ezeamu Bennett Izunwanne. That's one of the Jesco group members. Okay, sir. Daddy, nwee ike ịkọwala ife a na-eme ebe a taa? Ife a na-eme bụ Umuchi Day ka a na-eme n'ụbọchị taa dịka isi wee fụ ọha na eze juru ebe a. So Umuchi Day ka a na-eme and MD Jesco Group being one of the patron of Umuchi people be ka anyị nọ wee na-akụ ngazi n'eze. Anyị si ebe a kụchaa ngazi n'eze anyị agabazie na field ebe a na-eme mmemme. You're welcome. Daddy, ka emi na-ewu isi ndị agwa tatani? Ihe ọma m na-ewu iche enwere ihe ọzọ bụ ana m asị ka udo zuru oke ka ọ bata n'obodo Umuchi ka ọ batakwazie n'obodo Ekwulọbịa ka ọ bata n'Agụata ka Chineke nna nke pụrụ ike ime ihe niile ka o were ike ya wee mee ka e nwee njikọ ga-abụ 1:1 onye fụ nwanne ya ọmalụ nwanne ya wee na-erikọ obodo a na-aga ọfụma. Daddy, daalụ sọ. Afọ m niile enwe aṅụrị. More than happy. Thank you very much. Thank you. Daddy, biko ka we meet you, sir. What are you after? Okay, afọ m bụ Chief Emmanuel Mmadụ Bugwu nke eji
nna nyelugo na Ekwulọbịa wee malụ. Nna nyelugo na Ekwulọbịa ka na-etu. Yes. Okay, sir. Daddy, when you call life and a member tan. Ihe anyị ji wee gbakọ ebe a taa nnukwute ife. Village anyị nọ n'ime ihe a na-akpa ha Umuchi n'ime Ekwulọbịa. Village a na-eri ji taa. Na-eme ihe a na-akpọ Umuchi Day. Umuchi Day ahụ ụbọchị ndị Umuchi wepụtara iji wee mekọrịta ọnụ, dịkọrịta nri ọnụ. Nwa onye anaghị eribu nri bịa kama nke taa na-apụ iche. So ya nwa ka anyị ji wee gbakọ ebe a taa. Ebe anyị nọ kịta ahụ na be Obi Chief Sir Joseph Ezekafọ, nke one of the key prominent person enwe na this village. So ọ ya nwa sị na ka ụmụnne ya na ndị ọyị ya agbakọta bịa enwe aṅụrị, enweta aṅụrị wee si ebe a wee gaba na Obi zuzugbe ebe a na-eme ihe a na-eme. So nke ahụ be ha, nke a ka nkwado ka anyị na-akwado. Okay, sir. Daddy, you wish ndị Ekwulọbịa taa n'ihe na-eme iyi? Yeah. Even the wish ndị pa iwe Ekwulọbịa, even the ana m wish ndị be anyị agam n'ilu, ịfụnanya, udo. Ọ dị ka udo adịcha ha. Na-ewish ndị Ekwulọbịa udo ga-abata. Ya ma mmụọ na-eweta mkpataka ọkpa. Anyị ji Holy Ghost fire wee na-asị na ọ ga-apụ. Mmụọ Chineke ga-abata ka udo chia. And na ndị Ekwulọbịa ana m asị na onye kpata ya kpatakwa. Ebe ego esi na ya bataba. Iwe anyị dịrị ụka ndị be anyị. Ụdị anwachi na-eme taa. Orukwa afọ ọzọ onye ọzọ akpọkwa anyị. Maka na a sị na ụtọ nwanne ewu mmekọrịta. So ana m ewichi ndị Ekwulọbịa na ọ ga-adịrị anyị na mma. Daddy, good afternoon, sir. Good afternoon. Daddy, make you call onye Igbo. Afam bụ John Chukwuemeka Okafọ. Onwe fa na-eti. Enwe m ihe a na-etu m. Daddy, make you call ife a na-eme ebe a taa. Ife a na-eme taa bụ oriri ji. Ihe mmemme iri ji ihe ha ji gbakọ ebe a taa. So ịfụnanya nọ be eze udo na-agụ ata nwa Chinemere. So anyị richaa ebe ịbụgo na anyị na-ahụ eri na-aṅụ, anyị nwechaa aṅụrị ebe a, anyị si ebe a gaa n'ọyọ gawazi ebe ọ nọ wee na-eme. Adịka ihe ọma na-ewuchiri ndị Ekwulọbịa taa. Yes, ihe ọma na-ewuchi onye ọnwa afọ Ekwulọbịa ka mbụ. Ife ọma na-ewuchi ife ọbịa niile ihe ọma ka nna ya n'isi nwa afọ Ekwulọbịa na ndị fụrụ Ekwulọbịa n'anya. Ana m asị ihe ọma ihe onye ọbụla na-achọ ka o rute onye ọbụla na aka n'isi n'otu ma zutekwa n'ezinụlọ onye ọbụla bịara ebe a ihe a na-eme dị ya mma, ọ na-abụkwa ihe ọma asụrụkwa ya na-arụkwa na bịa. Thank you very much, sir. Good afternoon. Sir, please may we meet you? Okay, my name is Joshua Amuta. I am the branch manager for one of Jesco's banks in Enugu. All right, sir. So can you please brief us on what is happening here today? Oh, okay, I think we are celebrating God's goodness, the new yam, and I think the benevolence that God has given Wachi, Chief Dr. J.G. Ezekafọ, and he is not eating alone. He wants to show his community, he wants to show his friends, he wants to show his associates the blessings of God on his life. And for that, we pray that God blesses him even much more. All right, sir. What are you wishing? What goodwill are you wishing the people of Ekwulọbịa today? I wish them continuous success, that God will continue to bless their hustle, that they will live long, be healthy, and enjoy, togetherness, oneness. Okay? I can see you're having fun, sir. Thank you very much, sir. Thank you too. You're welcome. Thank you, sir. Daddy, can we call onye Igbo? Onye mbụ onye mụ nze Fabian Obidi Igwe. Onye meka Umuchi Ekwulọbịa. Onye meka Umuchi Ekwulọbịa ka na-eti. Isi onye mbụ, onye be mbụ, nsogbu na onye mbụ. Onye ya na-eti gị, sir. Nwa Akụ Ezuche. Akụ Ezuche. Daddy, we can call ife a na-eme ebe a taa. Well, anọ na nke nwa Chinemere ezudo agụ ata. Mmeyo na Ekwulọbịa gba gburugburu. A na-ebe akwado ka o jee ebe ọ na-abụ ebe Umuchi na-eme Umuchi Day. Ọnọdụ ka asị na Umuchi na eri ji ọfụrụ. So ka ịhụrụ na akwado ebe a
anakwara ebe wee si gaje na ama ebe ọ na-abụ. Daddy, can you mean a wish in the Ekulobia Tan? Ekulobia. I know no different with my garden Ekulobia. Onye some odede tu no anya but onye ụmụnne. Ịma na ọ yo kwasa ya nwere ege na Ekulobia, onye na woto onye. Ma onye Ekulobia so jide onye mmadụ nke o ji anyị eri akọna ya. Ana masị nke o eri akọna ya. Anyị nwa jikwa Ekulobia ka kpatakwu osoro kwunye kwuo. Amen. Daddy, have no be the guy. Why? I was again. Thank you very much, sir, for your time. Daddy, because we call our neighbor. Well, Chief Raphael Ezomumera, Managing Director Pascal Rap Limited. Daddy, we find it. Afamo, Anetuma Obuefi. Obuefi one. Daddy, we call our neighbor. Well, ihe a na-eme bụ Umuchi Day. Tata bụ nnukwu ụbọchị. Tata bụ nnukwu ụbọchị na Umuchi. Umuchi bụ capital of Ekulobia. Ndị ọzọ ọdịchakwa. Bete ebe a ka milk na mmanụ aṅụ a na-adụ na Ekulobia ebe n'Umuchi a ka o si erupụta. Yeah. Umuchi bụ the village Chineke gọziri na Ekulobia. Ya anaghị emetụta ndị ọzọ. Adike yo mi na wish fa tanu a na-eme olilifa. Onwe ife ọma na-wish do too much. Ọ dị ka ebe anyị nọ kịta anụnwa. Ọ bụghị onye ọbụla ka anyị nwere ike ịbata be nọda na ribe nni. Mana erigo m nke izi ṅụkwuo mmanya. And na-echekwa ọzọ because ama m ebe m nọ. Onye anyị nọ be ya bụ nnukwu mmadụ. Ọ Chineke na-akụ mmadụ n'obodo. Ofu onye ka eji ama obodo. So Joseph Julius Ezekafọ ọnwa afọ omeke ka ọwụ dị n'ime Umuchi dị na Ekulobia. Chineke jiri gọzie Ekulobia as a whole and the Anambra and the Nigeria because onweghị ihe na-anụnwa steeti dị na Nigeria amaha ya ma ọ onwe biznes na ya. So ife a na-eri kịta ma ọ na-aṅụ otu Chineke siri nye ka o si enyekwa mmadụ ọ bụghị onye ọbụla na-enwe mmụọ oriri. So ya nwa na onwe ya akpọkọtago efi na-anọ wepụta maka ife a na-eme a na-agbakwa bọọlụ ya nwa na onwe ya wetakwara ego tinye ka agba bọọlụ anyị dị 3 quarters na Umuchi Amudo Omeke Ụmụ Owere the 3 quarters gbara bọọlụ ndị win first prize, second prize and third prize and enwekwa best goalkeeper onye ọbụla nwere ihe o ji. Then ọkpụtakwa nama 4 bunyekwa Umuchi the whole 3 quarters onye refe 1 nama were nyekwazie executive ofu nama. Otu ahụ ka ọ dịkwa na youth. Thank you very much. Daddy, have no been the guy. Oh yeah, happiness has swallowed my heart. Ya o gbere ka aka m n'obi m. One bụ na Chineke gọziri anyị gọzibiga anyị oke nye anyị ndị nwere mmụọ oriri nyekwana anyị ndị jiri ife oriri na ife ọṅụṅụ ma ego ma akụmụba were gọzie Umuchi karịa vileji ọbụla na Ekulobia. Anyị nwere mmadụ. Thank you very much, sir, for your time. Adi, good afternoon, sir. Good afternoon. Adi, begin when you call our neighbor. Okay, I'm Chief Dr. Pauline Usumba Amalu, Obiada Bonine, Managing Director of Unique Hotels and Resort Limited. I'm based in Port Harcourt. I'm a businessman. Thank you, sir. Adi, when you call our neighbor, okay, today came with Umuchi Day. And onye na be watching a minute just go here. It's like no yana sponsor the whole thing. And with other rich people, even in that field, not the richer than him. And onusi abasa faka, meroja wapo hanuk, ndo madeju because onye na-enyere ụmụ ogbenye aka. Anyị na-eme ncheta Umuchi Day iji wee gosi na aṅụrị dị n'obi and aka na-emekọrịta n'ofu ka nwanne na nwanne nwanyị. So tata yiri ya ka anyị ji wee bịa si ka anyị bịazie na nke ebe a wee duzie anyị chere na wee jebe na the field ebe ihe na-eme. So this is why I'm here. Daddy, can you mean a wish in the Ekulobia? Yeah, I'm na Ekulobia ga-adụ n'udo
udo ihe kacha nọ because ọ na ebudo udo adị na ọganihu adị n'ime ya ma sị na eme na-eme tata ga-ejikọta ekwulọbịa niile ọnụ ka wee nwee ike move forward. Thank you very much. Thank you. No, sir, I'm Moyo. Okay. I said, thank you. Adi, good afternoon, sir. Good afternoon, my dear. Adi, we can on you. Excuse me. I'm a barrister, I'm a lawyer by profession and also one of the lawyers to GISCO group of companies. I'm also the secretary of Club Petros, under which platform we are visiting Chief JJ Zikapo on this event of Umuchi Day. He invited us as a group and we are here to accompany him to the event proper at the venue. So it's our pleasure and our happiness to identify with him in whatever he's doing. Without him, I don't think there will be any Ekulobe for now. He has impacted positively on the lives of so many people. You can see the infrastructure. If you go to Jesco factory, the plastic industry in Umuchi, which employs more than 200 people, and if you go to Jesco lubricant in Oka, which employs about more than 500 people. So he's more like a job creator. When government is advertising, he's also advertising, and he's only sure the security of job in his company. And like all things, Umuchi, which is holding the Umuchi Day today. Without Umuchi, I don't think there will be any Ekulobia. Umuchi, when Umuchi sneezes, Ekulobia catches cold. So more to it, like we're happy to be here. You can see the DP of Ekulobia Police, Agota Police is here. The zonal coordinator, the zonal unit commander of road safety is here. The zonal director of SIB is here, and you can see people around here, people of integrity, high personalities in Ekulobe and Nagota. So it's not just we are not just coming here to eat and drink. We are coming here to be happy, dine, and facilitate with him on this occasion. So, excuse me. So it's a pleasure to be here, and like all things, in this harsh economy, it's not easy to find when people are happy. But you have to be happy where you have to be. And this is one of the places, once you are here, all your worries are gone. He's a person who identifies with sources and is eager to assist by advice, by financial, whatever form, to assist anybody who is down to come up. So he cannot say anything, there's nothing he can't fault his JJ's car for who he is and for what God has used him to do in the lives of so many people in Ekulobia, in Agota, and in Nigeria. Yeah. Thank you very much, sir. Sir, what are you wishing? What goodwill are you wishing the people of Ekulobia today? Umuchi, to be precise. Today is Umuchi Day. We know what they can do. What we need mostly in Ekulobia now is peace. And I'm happy the village Umuchi has taken the initiative in inviting all the parties in the Ekulobia issue to be here, to be there with them, so that they can talk, discuss, and chart a way forward for the peace, development, and progress of this town and Umuchi in particular. So I wish Umuchi a very big success in whatever they have proposed to do today. Inshallah, in Jesus' name. Amen. Thank you very much, sir, for your time. Good afternoon, sir. Yeah, good afternoon. Afamobo Chief Dr. Sir JJ Zokafo. Nwachi na-emere n'Ekulobia Ezudo Agota nwanne dị na mba oberedu ka obegodo na Daddy nke kwakọtara onye ọbụla niile ka ebe a na-eme taa ihe a na-eme ebe a bụ Umuchi Day onye maka anyị kpọkọta ndị mmadụ were sị ka ha soro anyị kene Chukwu na anyị dị ndụ wee ruo taa a na-eme Umuchi Day. Adike ihe ọma ị na-ewishi ndị Ekulobia taa ndị Umuchi. Ihe na-ewishi ndị Umuchi bụ ndụ nwoke ndụ nwaanyị ọganihu onye ọbụla Umuchi ga-adịgido na-aga n'iru karịa ọnọdụ taa. Ọ ka na-asị ndị boys Umuchi niile na ọ ga-adịrịfa mma. Amen. Ka ihe ọma ị na-ewishi ga-ị na-agwa ndị niile kpọkọta ndị niile zago okwu. Ihe na-agwa ha ncha na okwu ha ji bịa ka ha ga-eji wee na and ụdị ihe a na-eme na be m tata ọ ga-emebe onye ọbụla ihe ga-adịrị ha mma fa naruo
na ya nwa ka nna ya Chukwu ka ọ dịrị ha mma n'aha Jizọs. Amen. That only sir. I know, sir. Good afternoon, sir. Afternoon, you're welcome. Thank you very much, sir. Daddy Biki, where you call you? I'm engineer Frame, an engineer to Chief. Was it Chief Ezekafo? I work in his company as an engineer. Yeah, and I think he's a very nice man. Okay, we can stick by heart to very good man. Okay. So, sir, can you tell us what is going on here today? Well, it's a yearly occurrence, but today I'm surprised. He's a traditional man and seeing him cutting yam with fruit. So I know some of you did not observe that. So I think this is an international yam this thing. Okay, that's good. Thank you, sir. Yeah. So, what goodwill are you wishing the people of Ekulobia today? Honestly, long life. More rich people will come, younger entrepreneurs will come in. You understand? And progress. Thank you very much, sir. Thank you for your time. Good afternoon. Maybe can we call you? Album Mrs. Antonia Eze. I'm General Manager, Jesco Lubricant Factory, Agoka. Yes. We find it. Amba. Onwero. We can call life and name bata. Yes, I name bata na. That day bo Chief Sajeje Ezokafo. Ona eme iri jofu. So bokuzi anya bo omia ka anya bia nonyeri tata. Yes. If for me wish ma gadgets commande Ekulobia. Ihe na-ewishi ọga Jesco bụ ogologo ndụ na arụ isi ike ama ya Chineke na ka o debe ya ndụ ka ọ fụ ụmụ ya na ụmụ ya mma sitikwazi Ekulobia bụ obodo a gọziri agọzi so ana m asị ka udo ka ihe ọma bịa dị na Ekulobia maka na ihe ọma bịa ebe a ọ ga-ebutecha anyị niile aka. Yes. Thank you very much, ma'am. Umuchi Day.
Ọlụaka ụmụ nwanyị ndị ọlụaka nke Anambra steeti Association, we welcome all of you. I am an honor. We sincerely. Yes, I like to give you. One day the number of the two, the Yesu that what up to do. Ana awaka kabara. Ana esuoja wori du ko. Eju home di azu no fe. Tanya the radio line the blood that we dey buda. What in the mele beterete. Yesu that what one day the number of the two. Just go group of companies. I greet you. Yes, sir. On the side, you know, Chief Sir J.J. Ezekafo. One to the menu, and the Tagata, Ezudo, Aguata, one day the number of Bledu, the Imagine of Bunga, Bega Moga. You could Chief J.J. Ezekafo this year. I know Canada, just go group. You know, any way back, you may have a pay for it to be
afternoon, sir. Dalo. Adi weki ko alo yin bo. Afambo Dr. Ezenwafo Emmanuel C. Omudo of Amudo, Chairman, Amudo Development Union. Iya le tugi bo Omudo. Omudo, yes. Adi weki ko ala ifa na eme bata. Ifa na eme bata bo Umuchi Day Celebration. And the Ibadi no Igbo bo Obasu Umuchi. Ndi Umuchi bo a village in the ranking in Ekulobia, the third village in Ekulobia. Jiecheta Umuchi wene kene chukwu maka ogologo narị isi ka o ji wee chọọ Umuchi ma ndị nọ n'ụzọ ma ndị nọ n'ụlọ mma wene ayọkwazi ka onye anyị ezi udo na agamniru n'ime Umuchi. Daalụ. Thank you, sir. Daddy ke ị na-ewish ke ihe mi na-ewish ndị Umuchi na ndị Ekwulọbịa taa anyị. Amara m ma gị nwa bụ onye Ekwulọbịa maka ọ bụ na ịbụ onye Ekwulọbịa ị ga-ama na enwere some peculiar issues or problems Ekwulọbịa nwere. Mana dịka chairman Amudo Umuchi Ekwulọbịa Umuchi dịka m kọwabụrụ before bụ the third village in Ekwulọbịa and ịbịa n'Umuchi ahụ Amudo bụ number 1 out of the 3 quarters enwere n'Umuchi. So dịka isi ebe n'ime Umuchi anyị na-ayọ Chukwu ka ọ gọzie Umuchi gọzie Ekwulọbịa ka onye anyị udo na ọganiru ka ọ wepụrụ anyị ihe akpọmụkwụ nke nwere n'ime Umuchi nke dị n'ime Ekwulọbịa kachasị ebe gbasara udo na agamniru Ekwulọbịa dị. Anyị kwenyesie ike na Chukwu nyere anyị aka na a ga-enwe udo nke tọrọ atọ n'ime Ekwulọbịa and before enwe udo tọrọ atọ n'ime Ekwulọbịa ọ ga-ebido n'ime ezinụlọ anyị wee rute n'ụmụnna niile dị iche iche wee rute n'ime Amudo wee bata n'ime Umuchi wee tinye alụọ n'Ekwulọbịa ọ nke ka anyị na-arịọ Chukwu. Daalụ nne, sir. Thank you. Daddy, good afternoon, sir. Good afternoon. Daddy, weki ko ala onye Igbo. Ọmụwa bụ Chief Bid Nwankwọ ndụbọ ọgaranya na Ekwulọbịa. Ya na-etu gị bụ ndụbọ ọgaranya. Ndụbọ ọgaranya na Ekwulọbịa. Daddy, weki ko ala ife na-eme ebe a taa. Taa bụ mbọsị a na-akpọ Umuchi Day. N'Umuchi anwa enwere ọrụ ịnọ mewere Umuchi ahụ so ọma nche niile na ebe a taa. Thank you, sir. Ka enyi na-ewishi taa na mmemme a na-eme. Ibe nwere ike ikwunarị Chineke nna m ụbọchị atacha ihu ọfụma so aṅụrị dị anyị n'obiri nne ka Chineke nna si mee ya mmiri ezoro ebe niile dị oke wee na-ekene Chineke na ụmụnne anyị nwa anyị niile na-etachasị n'uju na-enwe aṅụrị atata maka Chineke nna mere ọ dị otu atata so aṅụrị dị anyị n'obi nke ukwuu. Thank you very much, sir. Good afternoon, sir. Good afternoon, how are you? I'm fine, sir. Daddy, weki ko ala onye Igbo. Afọ m bụ Ogbuefi Christopher Okolocha, Eze Chimere, one of Ekwulọbịa. Eze Chimere ka na-eti. Daddy, weki ko ala ihe a na-eme ebe a taa. Ihe a na-eme ebe taa bụ mmemme ndị Umuchi village dị n'Ekwulọbịa na-eme every year. A na-akpọ Umuchi Day. Ụbọchị anyị ji anọkọrịta ọnụ fụ nwanne anyị ndị nọ n'ụlọ na ndị anọrọ ife a na-eme n'ụbọchị nke taa. Adịka ihe ọmị na-ewishi ndị Umuchi taa ife na-ewishi ndị Umuchi niile ewu udo anyị abago ọgaranya na udo ka e nwee ezigbo udo mmekọrịta nwanne dị ka anyị si emie ka ọ ghara inwe ife ọbụla ga-ekewa anyị ka anyị dị mma karịa ndị ọzọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ọ ga-adị ka isi kwuo n'aha Jizọs. Thank you very much. Mommy, good afternoon, ma. My dear, good afternoon. Daalụ. Mommy, weki ko ala onye Igbo. Abụ m Oliakụ Lọlọ Juliet Ezenwosu. Abụ m nwa afọ Ekwulọbịa, nwa afọ Umuchi, nwa afọ Amudo a na-anụ na Omeke Umuchi Ekwulọbịa. Mommy, we fa na-etu yi. A na-etu m ngala akụ die. Mommy, weki ko ala ihe a na-eme ebe a taa. Nke mbụ ana m ekene Chineke maka ụbọchị nke taata na-asị ka otuto na-eja mma na nsọpụrụ dịrị Jehova ebi n'aha Jizọs maka ụdị ọmarịcha ọnọdụ ụbọchị nke taa otu o si mee ụbọchị taata wee kọọ akọ mmiri ezoghị udo na ịfụnanya na-achị anyị na-ekene Chineke ihe anyị na-eme n'ụbọchị nke taa bụ ndị be anyị Umuchi nke mbụ nwa afọ nwaada n'ime anyị na-eme mmemme n'ụbọchị nke taata wee kpọrọ ndị otu m ngalaba Anambra steeti niile ndị ọrụ aka nke a na-agba artisan n'oyibo ndị ọrụ aka gbaa gburugburu ị na-anya na tebụl a ị ga-ahụ ihe dị iche iche eji mara ndị ọrụ aka
akpọ mfa wee bịa n'ụbọchị nke tata ka m bịakwanye ugwu na be nna m ka afọ ife anyị na-arụpụta na ihe nji bụrụ onye isi na Anambra. Mami, ka ihe ọma ị na-ewishiri ndị Umuchi taa? Ife m na-ewichi bụ ndụ na-arụ isi ike, ka Chineke nye anyị ogologo na-arụ isi ike, ka Chineke wetara anyị udo na ịfụnanya na Umuchi, ka Chineke wetara anyị agam n'iru, ka Chineke mee ka ihe anyị na-aga ihe anyị na-eme na-abawanye. Nye ka anyị na-ayọ na-asị Chineke emezuola anya mgbe anyị nọchikwa ebe a na ka anyị were udo ji bịa were aṅụrị wee na n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Otu isi gwuo ya ka ọ ya adị. Daalụ nne ma. Daalụ nụ. Chineke bi n'igwe anyị jụrụ ha na-esote ndị niile hapụgoro ụwa a wee jụọ ha na-asị ka mkpụrụ obi mmezi na mmụọ na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga zuo ike na ndokwa. Amen. Ka anyị nọdụzie n'ala. Chineke ji ike niile anyị enyeghị ekele maka ụbọchị taata nke imere ka ọ dịrị anyị nke imere ka anyị soro wee fụrụ. Anyị enyeghị ekele na ụmụnne anyị niile si ebe niile dị iche iche wee gbakọwa ebe a enweghị akụkọ ọjọọ ọbụla anyị nọ. Iduru ha lute ebe a n'udo, ekwu anyị weda dị mma, anyị wee mee ka anyị nọkọrịa wee nwekarịa aṅụrị n'ime Umuchi na ndị agbata obi anyị na ndị anyị niile chọtara anyị ebe a. Biko bịa gọzie ọnọdụ nke anyị nọ ugbu a, ekwene ka ọgbata uhie dịrị anyị maka ihe inwe aṅụrị, ka nwanne fụ nwanne eke ibe ka o nwee aṅụrị. Ọ ga-abụ mgbe anyị ga-anọchakwa ebe a, otuto na nsọpụrụ wee dịrị aha nsọ gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko, ka m bido n'anya ka ụwa kene ya na o si na anyị ji bịa ebe a n'ụbọchị taa na-enweghị nsogbu ọbụla. Ama ma onye nnọchite anya His Excellency the Executive Governor of Anambra State, Sir Willie Obianọ, ama ma ọ nọ ebe a, anyị na-ewepụ ya ube ekele. Ama ma onye na-anọchite anya the Transition Committee Chairman Agụata, Honorable Amamọ n'ebe a, anyị na-ekele fa. Ebe niile nọ n'Ekwulọbịa nke na-ekele Ekwulọbịa People's Assembly, Umuchi na Ajango, Agba Ike, Uchienu, Ụranụ ata na ekpiri, okpo ọwụghị niile, okpu mmadụ, ezi agụọgwụ ike ụbọchị adị njọ. Nke nkụ ebe na biko ka anyị gbachapụ na ọzọ, anyị ga-eche ọchị Ekwulọbịa n'ezi n'Ifite. Ọbụlọtago ezi na Ifite ụkwa ezi n'Ifite nke ọzọ. So unu nwere ọjị unu achọ ndị Umuchi ala, ndị ọjị ndị ezi. Umuchi ala jee na tebụl Umuchi ala nye ha ọjị ndị ezi.
corner. onye dowere Umuchi a site na mgbe ekwulọbịa bidoro o were ebe anyị si gbagode wee sonyere banye na ekwulọbịa dịka Umuchi. Anyị na-ekele Chineke na ngọzi niile ọ na-enye anyị, ọ na-agọzi ndị Umuchi, na-agọzi ekwulọbịa. Anyị na-ekele Chineke n'ọnọdụ pụrụ iche
otu o si dobe anyị bụ Umuchi na ọnọdụ ndị ọbụla na-emegara ka ọ dị ka ọkwa nọ na ya. Chineke mere ka Umuchi bụrụ eji amatụ n'ala Igbo niile. Agbara m otu obodo na Ebonyi na Anambra steeti na Naịjirịa nwere ụlọ nnukwu ụlọ gafere emefe ọya mmepe obodo. Anyị na-asị ka Chineke gọzie anyị ime ka a ga-eme n'ụbọchị taa. Ka ngọzi ya na-aga n'iru, gọzie nwanne gbara mbọ jide aka wee mee ka